onye sịrị na anya adịghị eda were anụ mesa ngachi maka na chimọkọnwekwe na-eda ọnụ onye shiri achịcha se mụtara temoho idu ma na-ese ọpafụda anụ gakọgharị iwe ngene ya mgbe kacha ụsọ ndebe anyị ekele m ekele shemu n'ike ọ bụ nwa unu na-ekele nta abụ m Ada Nsụka abụ m nwa Nsụka eha m bụ Amarachi Atama abụ m onye Ubogide Edemano asịrị m ka m were ohere mewe ekele m ndị be anyị ndị Nsụka asaa dị dekalụmụna ndị mụrụ m shie m ike ndị m ji aba ndị m ji eme ọnụ ndị na-emechi ihe ike ana m ekele shi unu ike maka na okwu unu anaghị ekwu okwukwu Nsụka asaa dị dekalụmụna ekele m unu eyo mgbe ịnọ sogidebe anyị megu kwadogidebe anyị megide ka nwa Nsụka zara azụ na ọ bụrụ na ekumegu nwa Nsụka ndị na-asị na ekume mmadụ nwa Nsụka na ọ bụ ka ha kparị m onye ọ bụ ekumegu nwa Nsụka sị ha ekumegu nwa Nsụka zaa ha zachie ike maka na nwa Nsụka abụghị ihe ọjọọ ka ọ bụ ọ bụ mgbe ishi ma onye na-ekughi nwa Nsụka ka o were kparị megu ọ bụ ma ikwete ọ bụrụ na ekumegu nwa Nsụka iwegide iwe ma ọ pịkọgide ihu na onye ọba dọrọ onye ọbụka onwe m ihe ọ maara mana mgbe ekumerigo nwa Nsụka isi n'elu legide onye ọbụla chere na ana kpaa iso bodom ọ bụ na mụna ị na-ekume ha onye na-ekum mgbe ịza mara azado shie n'ike na onye na-ekughị nwa Nsụka ka o wee kparị megu n'ike agwọ mana mgbe ekumerigo nwa Nsụka ị na-ahụkọ ewe iwe eme ka ya asị gị na-ememe gị na-ekere gị nwa Nsụka ịma gị na mgbe ọ bụ na inye ndị ọbụ ikike ka e kparịgide gị mgbe mkparị adịghị maka na nwa Nsụka abụghị ihe ọjọọ bịa ọ bụ ma ya na ana m ahụde ndị be ya na-agba ekumeghe nwa Nsụka na ha ahụresh na ha ga-ewe ji iwe ngụ na asị na ọ bụrụ na ekumeghe nwa Nsụka zaa azadochie na ọ bụghị ihe ọjọọ ka ọ bụ ndị be anyị ekele m unu kelechi unu ike ụmụ Nsụka asaa dị dekalụmụna ekelechie m unu ha m bụ Amarachi Atama dịgide nọị